N'okwu ya na oge mmemme ahụ, nwa nwoke nke izizi ndị a na-eme ncheta ha bụ injinia Oke Ezenwa kọwara na ha guzobere otu ahụ kamgbe ahọ 17 nke ha ji enyere ndị arụ adịrọ aka na ahọ ọbụla yanakwa ihe onyinye ndị ọzọ, nke ọ bụ ihe ha mụtara n'aka nne na nna ha bụ otu nwa ya nwaanyị kwa bụ barista Chinwe Ezenwa Mba kwusiri ike na nne na nna ha bụ ndị gosipụtara ezi omume nyegara ụmụ ha, ọkacha n'ihe gbasara inye onyinye nke ha mụtara n'aka ha, bụkwara mbọ ha na-agba ịhụ na ha nyere ndị obodo ha aka site na nke obere ha nwere. Onye bụ President General nke Achinatan Union bụ Maazị Anthony Ezenwaka yanakwa otu nnukwu mmadụ n'obodo ahụ bụ Chief Emeka Dimude kọwara na mmepụta Ezenwa Family na inyere ndị mmadụ aka na aha nne na nna ha bụ nnukwu ihe, bụkwara nke na-azọnye ụkwụ na mbọ gọọmenti na-agba ịhụ na ndị obodo na gọọmenti na ndị ọzọkwa jikọtara aka ọnụ ị na-akwalite obodo site na ịlụ ihe dị iche iche na-enyere ndụ aka site na Amiyi Achina. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkụ ụwa ABS.